amala memeja gwande manu shomo na waji otula anwampi huru nde ayashi ngo hone ya nwanyi ya kosho onye nwe huru unne ho ya sha ngo nda parele heri chenne ya na nwanyi ya omeni juru kogu onwe heri chumu nnade na Boko Haram oja unwolu ogwu mebe ola gbamara mana omenja dogu shiga buru onwe ya chi hugbo onye bebe mekwa nneme oyem kara akrika onye me Umu Nnadi bịa kala bịa buru maka nuna owo obodo anyị onye me Umu Nnadi mejiela nwa Nnadi bịa buru maka o Koko Nwa Jesus mejiela nwa Nnadi mejiela nwa Nnadi bịa buru maka ụzarị mmanụ owo shishi onwe kwanu nga gbara bagbo egwu aka nwa Nnadi anọ ya okwekwuola m na mbọ shagama mana oshishi kwụra nkwụ he janu shimpu ajoga mu shoje me Umu Nnadi eji me ya buru maka o Koko Nwa Jesus mejiela nwa Nnadi mejiela ndị mo ya buru maka o ewu nwanne akoka kaga Umu Nnadi sikwariko ya ụmụnna waji otula ewu ndeji me amweje ugwa prodike ukwa nga mụrụ ya o bam ashoje me Umu Nnadi imejela nwa Nnadi kakara la bịa buru maka nonna o Yeshu yeme shi na ụkwanu ya na kpọrọ nwa o onye ya na nwanne ya kwuo ujeji adue akụka jụga m shọrịla mmenụ na mana jụma shonye me Umu Nnadi ejila nwa Nnadi ya buru n'ụmụaka o Koko Nwa Jesus zere kwa nwa Nnadi zere kwa Umu Nnadi mara na sangweje egwu tuntuntum ụmụnne ji akụ Ojudo Martin agbaso the he of Owerri ime Umu Nnadi bịa buru maka machi kubo dike na mbe nọ na akubo dike na mba eji dike mebe afọ achọma dike o manọ na bana m mbụja atụma memezuchara m kembana echile gara aga o okrobeshile obodo oyibo yodo oyodola were akụ bịado ọnụ nga nna ya o Umu Nnadi chahụ zuru oshi ekwura na ogbo okorobịa jegbuo legwarala ashim echile gakwara aka o amachi nyere abọbịa chọrọla abọbịa dị o Umu Nnadi chọgba gashawo lekwara n'uchegbe adịlụ ya no ịhụkwa nnacha dị n'ala o denụchaba obebe manna o shoje mebu nna nwanyị ọzọ omebu nwa ogbenye ọkpake ya lagbara lekwarala chaka okekwuola oko agbata yere onye ya ara onye anụ nwanne gị biri ma o arakwala na na-ejidi ma o omeneji arakwala nwanne gị biri o gịtụga nwanne gị chugbo ya ya nwụ aga onye na birikwanụ magbanu PG sajo nneke nne m le dajo nne m le ịhụrụ Umu Nnadi n'ụlọ aramana dajo nne m ịmara na achaghị echere obi eke eme o ezi nwoke nneke nne m aramana ebe mara kwa nwanne o ezi nwoke nneke o si na nwata bụrụ ọgaranya nne m Chief Mike Eke Probeshedi abọ ha dị mani mejiela nwa Nnadi ọsọla ifule adịghị kwanu Chief Omojoro mana o mere ga-akwane na ụgwọ ọrụ ya n'ihi na ụgwọ bụkwa Nnadi ike wụ ka mụrụ ya o ji nwoke ahụ ụra wụ ọdụ ọmịa were ji ije ohere mana ọ ga-ekwu ha ọhụrụ elu wee gbuo onwe ya
oledi kaka onye kwere nkwa emehụ ya o ji chukwu ụgbọ onye ọwụla ka akpakpọ ha onye ọwụla ka aka omefu I go do this I go do that pete for where aga m azụla megabit generator ota weji anyele bọchara nwo chief olegi na honorable lelegi ndị kwere nkwa nwụchala chief okwere nkwa eme ya ji chukwu ụgbọ mana onye kwetere elu ga yọ lena ndị kwere nkwa nwụchana honorable lelebe nọ president gbala ọsọ akụkajụka minista elebe nọ onye ụlọ mọgbakọ awarihe anyị achọ ụzọ anọ achọ mmiri anọ ya wụ nkwa dot politics ya wụ nkwa ekpere ememe okwere m nkwa onye kwere nkwa ji chukwu ụgbọ okwere koko nwa Jesus mkpeme ya o ji chikere m n'ụgbọ ọshọ okwere mkpeme I go do this I go do that nwanne otu egweji ọnwụ nkwa dot politics mana onye dakwa na awa ebula ji dị ụgbọ ndị kpere nkwa gbanagara aga m ịnụrụ n'ụyọ ọma aga m etila n'ọlatrik aga m ịdọrọ n'ọkụ ọma ekwala shotu na uweshio ụfọdụ kọrọ nwa agbọbịa mkpa kpe ya mkpa shaga n'elu ya alụ eriga nna dị gị alụricha president dị alụricha ụlọnụcha oge eruola adịbọ ya gbara ọ na-akọrọ onye ụwa n'elu ụwa chi ya aka kọrọ ya okwere nkwa ememe onye kwere nkwa ji chukwu ụgbọ okwere m nkwa emehụ ya n'elu ụwa o ji chikere m n'ụgbọ ya mere m ji ekwuga okwere nkwa m ịkpọ chief olegi na honorable lelebi nọ achụm onye eze lebi nọ kemgbe echimụọ ma ọwa aga kemgbe 100 years ememe kokoma Jesus anya dagbuola onwe anyanwụ shiela anya na-eji akụ egwu onye nwụchiela anya na anụ na ụfọdụ bịado ụlọ chidi mmekpe ma mkpape ka mkpapecha ya na uye aga m ezuru gị ngwa egwu aga m ezuru gị moto aga m enye gị 2 million ekpecha mkpalakpuo ma gbalaga kpejedu Abuja mkpa na-ekpere ndị nọ ya lalachana ahụna aṅụlakpo Lagos mkpekpere ndị n'obodo abụ ụfọdụ ejema n'ime chọọchị kpe nkwa lọnchen ekpecha otu agwa eji nwogbenye ikpere nkwa na village shagige enye mmanya rio nacha nwogbenye anwụna ọ na-akọrọ onye ụwa chi ya kakọrọ ya kpekọrọla honorable le ndị kwere nkwa nwụla ịnọrọ n'ime ji bụ kpọrọ eskọt ndị rola gị votu anwụ n'anya hụcha votu omega ga na ụgwọ ya n'elu ụwa onye omega n'elu ụwa ga na ụgwọ ya ụmụ ogbenye jedacha ahụhụ ti nwa pọwa nwofu anwaghị ya ma doshi selfish people onye mere ga na ụgwọ ya onye chama ekwugbola onwe ma o megbuola onwe ya kwekọ gbakpere n'egwu ọkụkọ aga m ezuru gị moto oke ọkpekpe ya ga m ezu azụ aga m ịrụ n'ugwu ya elu oke ọkpekpe ya ga m ịrụ anụ chief olegi na gọvanọ ịgbala ọsọ atụga m si na-eto elebi nọ honorable elebe nọ onye mere ga na ụgwọ ya ọkpala anyị gbagidere ụkwụ n'omelu ụwa ka onye nwere anwụ ma no matter the condition n'ihi m onwe m n'ezinụlọ m etiela m oge Chineke eji abụ onye jubi abụọ nwanna m rala chi ụba si na chi ọmụmụ si na chi anọrọkwala n'ụwayọ chere oge Chineke kacha mma anya mara ogbere ndị pụrụ ụzọ gbakọ onwe ya ọsọ ma ngozi nwa bịado ụkwa nna nwa nwụna
n'ọnụ nwayọ chere oge Chineke kacha mma. Nwanne, do you believe? Ị mara na o, do you believe? Nejime, oh nejime. Mano goko onwere elu egbo onwe ya. Abata nwe cha wonuba. Ko kamera na shobasi na chi e obasi na chi o ngwajala chi. Awere kwala no nwayọ chere oge Chineke kacha mma. Nikeji kwa na dike. O nwere nde pụrụ ụzọ gbakọ onwe ha ọsọ ma ngozi nwa bịado kpa na ndị ala o. Were kwala nwayọ chere oge Chineke kacha mma. Okorobịa, do you believe? Ị mara na e? Do you believe? Ekechire gị nejime. Onye kwe hụ na nye kwe ala ya mata mechi. Metie mebe mapọ. Metie ụmụ okorobịa alakpuchala o. Ebe achọghị akụ nke ụwa n'ike ndị brez alachala o. Eji ike mụ ụwa na nụ n'olu m. Okorobịa ga-ekwa ntị o, agbọghọbịa ga-ekwa ntị oge chi ka mma ya nọ na o. Eji abụ onye ju bịa bụ koka jụọla abata nwechi, aga m ịgba moto taa. Abata nwechi shọna wodoba o. Ebe achọghị akụ nke ụwa n'ike ụmụ okorobịa nwụchana o. Chineke kere igwe gbara anyị si anyị somo oge Chineke, anyị ga-azụ moto dị mma o. Si anyị ga-arụkwa ụyọ dị mma o. Anyị ga-alụ nwaanyị mara mma, kpa ego Igbo n'elu ụwa. O kwere anyị na nkwa, o kwere anyị na nkwa. Mana do you believe? Ị mara na do you believe? Amala m oge chi ka mma, oge chi ka mma n'elu ụwa. Oge chi kacha mma. Abata nwe charịkwa mma o. N'ihi na onye shutori agbake nwa ya nwụ onye ahụ bụrụ lọlọ. Martin na-eke Chairman CEO do best worldwide delivery services. Ome nwanne chere oge Chineke, oge chi ka mma. Dr. Lubato Sigwe nwanne meje money n'olulu. Oge chi ka mma, oge chi kacha mma ya nọ na o. Oge Chineke ka mma o. Ọchọ obi adị ụfọdụ ndị mmanụ mma. Oge Chineke kacha mma. Gbale ekwarala o, shokorobịa para egbe choshi o. Jesu ego ga-eji le amama, le apapale mma o. Ịhụla ndị polisi gide nna ya, adụọla ya mkpọrọ. Ya nọ n'ụyọ mkpọrọ papa nwụ, ya nọ n'ụyọ mkpọrọ mama nwụ. Onye shutori agbake n'elu ụwa nwaanyị nwụ. Onye ahụ gba ọ nala ekpadi ihe la na-acha. Okechela m oge Chineke chagozie m o. Nye m nwaanyị ọmara mma, mamela nwaanyị omenụ na o. Kamsi ya Chukwu nwa m meje m ọnụ. Ọnwa akụkọ nwa Jizọs abịọla sị chere oge Chineke na meje m ọnụ na o. Ome nwanne ekeze Frank ọsọ ndụ Simo o. Okobi obi nze chere oge Chineke. Chevron staff na Lagos n'olu andoma. Damu pito onye wenye ande no US ndomare mma. Dejo chege Chineke anya mra na no no. Mana do you believe? Oge Chineke. Imana na e. Ande brezi n'olu me. Oge Chineke. Oh. Ejime. Emeje mone no no. Oge Chineke. This is a special dedication to Let Pachas Amuneke and Mrs. Eugenia Amuneke. What they make puku, may their gentle souls rest in perfect peace. Amen. Awundo weke obibieze no when not local government. Doma. It's a man table. Metie mama o. Bebe metie
metie ma melanya ni ulanya za homa mama mama o melanya ni ulanya na kalita homa mo papa mo metie namro makidole papa mo medemrole eleji oja wa badairo ya na ro ihe na ọkpagọrọ ụmụ ya shi nwọdụrụ ọ na ji nwọdụrụ mkpụrụ ọgwụ adị ama ama ma onye nwe ji egburu ji ya onye mekwa na arama ihe na onwe onye apapa otularị mma ụgọrọ akpụkpọ n'onye bọrọ isi ewu ije elu ụwale ike harala agwụ onye ugwu anụ ntị ọma ka okenu n'olu apra n'ozu onye ọzọ ri ya repụ gwọkụ enamana onye nwe ma na-eji apụ ebe chi sokoro ya kokoma Jizọs ebela ome na-eji je makwanule oke oshishi je makwanule papi n'ala marule isi bụ onye nọrọ tema n'ala bachana abalị tụgakwa koko njọ tema n'ala bachana abalị tụgbola m njọ ewo na-eji mee akụ ahụ egbe jebere nne ya amanara manna ya agbaghụ egbe jebere baba abalị tụgbola m njọ abalị chedola m njọ ndachi kamlemle nwame jeje mbe aramale ebe mara kwa pachali alakpuole n'olu m pachasa mụ n'eke oke osisi na ogbeke omere ọha kendo ogbeke pachali alala maju ese ma mejeje mbe mama ọha na-ese lọla Eugenia mụ n'eke omere nwa ogbenye alakpuola ụmụrụ onye na-agadi nwanwụ dachikebe ma nnakwanwụ nwame jeje mbe ka o were takarelebe ma nnakwanwụ achọ ọnwụ sụrụ aka ma na-akwụla o nwụrụ onye na-agadi nwanwụ denga mụ na-ekebe ma nnakwanye ejeje mba nanụna achali alala na-eji alala omenwa nalapụla nanụna achaja hụ n'ọnwa anya ọhụ na magbala ya kpụkpọ chụba ya o ji gbuo nda Eugenia nwanyị ọmara nwanyị obiọma ije ma kwanole ma je na chigo onye nọrọ papa ije ma kwanole ndachikebe ma nakwa ọnwụ nwamejeje mba Chief Chikamele Otufiola nwamejeje mba ka o were Chairman CEO World Green Pharmacy and Med Stock Stores ọ garịrị gị ma nwanyị omebe m nakwa mama ijelu ụwa shiriko ijelu ada ikana apije makwanole shibonye no neji beti emebe shibonye no ademana la onwe apunda chali na da Eugenia ndoma miri mba ngoro ogbeke da chali nye nanye na nonna street light mba ngoro ogbeke anda chali nye pa no ogbeke Koko Jesus ebe abala dobola mo ine tati kamela muleke abala dobola mo joy Chairman CEO Insurmountable Films abala dobola mo joy Balucha muneke ebe abala dobola manyo mare dako beti nnemle abala dobola mo ulundele ebe manna kwa mama abala dobola mo joy agagam chomo sura kama na bola o abala dobola kamunekele ande no nobodo yibo ijelo abala dobola mo joy awa ma blessing nem ako wa shirikenne abala dobola mo joy dachi kebe mana kwa nwe won mejeje abala dobola mo joy wanye ka nwokike wanya dobola mo joy kita nwelu wa akeja ko gbe no abala dobola mo joy kanebe mana ko wa ijelo abala dobola mo joy abala dobola mo joy o me wan no galrege ma